Ọ ego enyere gị mbụ City Boys Movement ka iji were na-eme mmemme ịga China, inye Ebonyi Son, inye Izra TV, ị na-eke ndị mmadụ ego. It's not your money. Ife a bụ ego APC buile gị as gịnị? Member of City Boys Movement. APC eme na ndị be anyị 30. APC ahụgo ndị be anyị amụ n'ọkụ. Any member of APC can never be well, can never do well. Na ndị Ebonyi Steeti na na-enwe ifuru, ọ na-ehizi ifuru. 4 years has gone doing nothing. Dee nke si na ya bụ Dave Umahi, ọ na-aga, ọ na-amaghị APC. Then ngụ agwa Baby Ọkụ now si na member of APC, because gịnị? Ọ ha na-enye gị ihe ị na-eri. Ka nkọlụ gị akọ, ịma na onye nzuzu anaghị ama na agba nzuzu. I swear, Baby Ọkụ, ịgba na mgbu. Baby Ọkụ, ịlago n'iyi. The same thing merụ Obi Cubana na Anambra Steeti na-eme gị now, mana ị nweghị uche. Achọrọ nne m ihe macha wee bụ na onye ịza bụ onye ịza igbokwo nna akọ ọkwa eze ikuku ama nne ọ ga-eme. Agwọ anaghị agha amụ ife toro ogologo. Baby Ọkụ, yes, ama nne ọ ga-eme. Ị na-amacha na-enyo gị for long time. Baby Ọkụ, ama nne bụ onye APC full time because na iso na City Boys Movement, but ị na-hide yourself. Ọ ego enyere gị mbụ City Boys Movement ka iji were na-eme mmemme ịga China, inye Ebonyi Son, inye Izra TV, ị na-eke ndị mmadụ ego. It's not your money. Ife a bụ ego APC buile gị as gịnị? Member of City Boys Movement. Even before ị kwesịrị ime your own video gbasara gịnị? City Boys Movement. But ịbịa afụ mgbe ha na-acha ha ọkụ ịkpa ha na-asị gị kwuo okwu, ikwe ha ekwu okwu. Ị na-ekele m na-eme ife ha na-acha gị ọkụ. There's a video imelụ mgbe o win election mbụ Nwifuru na court, ị na-ama n'elu. Ịma why? Na ị nwere interest ọbara ọchị mbụ Nwifuru na-ebu ịga ego, na-ebu contract ahịa zụba, ilofuzie nọ ndị mmadụ ka eji agbazu afịa. There's one thing about me, ezi ikuku, gee ntị. Baby Ọkụ, you're a good man n'ihi na-eke ego na-enye aka, but ọ bụghị a ga-eme ngụnwa ka ị sị na ebu member of APC. Who does that? APC eme na ndị be anyị 30. APC ahụgo ndị be anyị amụ n'ọkụ. Any member of APC can never be well, can never do well. Na ndị Ebonyi Steeti na na-enwe ifuru, ọ na-ehizi ifuru. 4 years has gone doing nothing. Dee nke si na ya bụ Dave Umahi, ọ na-aga, ọ na-amaghị APC. Then ngụ agwa Baby Ọkụ now si na member of APC, because gịnị? Ọ ha na-enye gị ihe ị na-eri. Ka nkọlụ gị akọ, ịma na onye nzuzu anaghị ama na agba nzuzu. I swear, Baby Ọkụ, ịgba na mgbu. Baby Ọkụ, ịlago n'iyi. The same thing merụ Obi Cubana na Anambra Steeti na-eme gị now, mana ị nweghị uche. Achọrọ nne m ihe macha wee bụ na onye ịza bụ onye ịza igbokwo nna akọ. Ka ọ bụrụ na ị nwere uche, ịma mpụta zuzu ife izuzuru oke. Ị na-eche na that na you have arrived, that nobody should talk to you. My brother, ịdali ya. Nena Cubana Chief Priest, Obi Cubana, today now they are nobody now. They are irrelevant. Ịma why? Na ha si na ha bụ ndị isi City Boys Movement n'ala Igbo, ewee jụfa o ruo kịta isi na ịbụ APC. Baby Ọkụ, in fact, pụrụ anyị n'ụzọ. Ya amaghị onye ịbụ now. In fact, ka ihe megoro Igbo mam ndị hepụgo n'ala Igbo. Who knows you? Ke nke imegoro before? So na ịbụ na anti Peter Obi, yes, ịbụ na anti ndị Igbo. No wonder unu ji akpọtara anyị ndị Ebube Agụ, ndị agụ na-eche mba, ndị amị ka ha na-egbusi ndị Igbo. Kịta ka ị pụtasịrị full time because na i spend go their money, ha bazie ịcha gị ọkụ ka ị mee video ịbịazasị anyị na n'ịbụ onye APC. Ọ bụ gị bụ APC ọmandịle gị na mma. Gịnị bụ APC? We don't know you. Every APC member abụrụ nke anyị. So our friend be anyị na-afịa naghị afụ ya. So all this suffering naghị afụ ya, all these killings every day. A na-achụ si na onye nke abụ IPOB, onye nke abụ ADDD. No, enough is enough. Baby ọkụ, no wonder. In fact, ị bụrụ onye Ebonyi, onye ga-ego nara ego rie ego, mana kịta now, anyị shoes ka anyị na-eso. Yes, anything APC n'ala Igbo bụ bandwagon. Nye comment ndị mmadụ ha na-eme na your post i posturu ịkatara ife ede ikwubeghị ihe okwu ekwu a na-agba gị otu a. My brother, ịgba na mgbu. In fact, no wonder anyị nwere ego, anyị nwere ego, anyị nwere ego, ma na ego ka unu na-eke. Ego ebupụtere pa 6 billion ebupụtere ka ego iburu nke gị na-akpuo na Ebonyi na-asụgharị ego. Ifu blogger nke ịdaghachi ya ego, ifu nke inye ya ego ime birthday, ị na-ekele m the same way o sere mgbe Obi Cubana before amaghọ nne ego ka unu na-eshi ya n'aka n'aka. A na-asa na a na-arụ mmanya, na-arụ Baby ọkụ, onye na-aṅụ.